Africa, I will be now. Sasa kaina echeta nna nna ya ndị nwụrụ ọnwụ maka ihe mfe hapụ anyị na-ayọ n'ike Chukwu ka ha rapụ ndị niile ga-abịa n'ụbọchị taa maka mmemme nke ụbọchị taa ka amara na ngọzi na mbụ n'elu bụrụ nke mmadụ niile na aha Chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa n'ụbọchị taa anyị akpọkwa ụnụ ndị nna nna anyị ha ndị eji maka ha wee tọọ ntọala ofe nsọ Chi bụ Godian religion ndị nna nna anyị ha ndị nwụrụ maka ihi nnwere onwe na 12 December 1948 na ndị nna nna anyị ha na-esotakwara ha ndị gbara mbọ maka nwụrịta ofe nsọ Chi a n'ụbọchị taa bụ ụbọchị anyị na-echeta ụnụ bụ ndị nsọ nke ofe nsọ Chi a anyị na-eche mba anyị niile n'otu n'otu n'iru n'ụbọchị taa na-ayọkwazi ụnụ ka aja niile anyị ga-achụ n'ụbọchị taa ka ọ bụrụ ihe dị mma ma bụrụ ihe ga-eweta ngọzi nye anyị niile n'otu n'otu anyị akpọkụkwazie ndị nsọ niile n'ụbọchị taa anyị akpọkụkọ ndị nsọ niile na mmụọ niile ndị nọ n'ala na n'otu ụzọ ofu Chi a n'ụbọchị taa anyị ga-achụrụ ụnụ aja n'afa mmadụ niile ndị niile zukọrọ n'ebe a na ndị niile tinyere aka ịfụ na mmemme nke ụbọchị taa bịara na mmezu anyị na-akpọkụkwa ụnụ ndị ichie ndị esi na ha wee tọọ nta n'otu Chi nzukọ a anyị na-akpọkụ n'ụbọchị taa bụrụ nnukwu iche bụ ụbọchị nke 20 nke ọnwa na-arụ arụnwa anyị na-akpọkụ ụnụ na-asị ụnụ biko ka ụnụ nara aja niile anyị achụrụ ụbọchị taa nakwazi ekpere niile na petishọn niile ndị mmadụ ji wee bịa n'ụbọchị taa ụnụ n'anyaba maka ọjị anyị niile mee ka aja a na-achụrụ ụbọchị taa weta mbụ n'elu weta nnwere onwe weta ịpụta ihe weta ihe ọma dị iche iche site n'ụzọ dị etu a ka aja a chụrụ ụbọchị tata mee ka ihe niile funarịra anyị nachi adaghachite azụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ụbọchị tata nke ndị nọ n'ebe a chere n'iru ụlọ n'ụbọchị taa n'afọ mmadụ niile na aja anyị na-achụ n'afọ mmadụ niile ka aja a chụrụ ụbọchị tata mee ka nwoke na nwaanyị ndị zukọrọ n'ebe a nwere onwe ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa onye ọbụla ya ebi ya aka aja anyị na-achụ gbabibe na ya onye ọbụla ya ebi ya onye bie ya gwabịa ma ya nzu ngwa n'ụbọchị taa lekwanụ ya bụ ebu a na-atụ aja iri n'igwe ka aja nke ụbọchị taa wụta mbụ elu taa ebe a na-atọ na Godian religion ebe ahụ ebe a dọrọ na a na-achụ aja n'aha mmadụ niile ndị na-abịa ofe nsọ Chi a ya wee ebe a dọrọ ndị ichie ebe a nọ wee na-echukwa ndị ichie n'aha mmadụ niile ndị niile nọ na Godian religion bụ ndị na-achịkọ aja ọnụ n'ike Chukwu n'afọ mmadụ niile n'ụbọchị taa anyị na-eme mmemme ncheta 12/12 ndị niile nwụrụ maka ọdịmma nnwere onwe na ndị niile bụ ndị nna nna ha nwụkwa n'ofe nsọ a ọ ka anyị na-eweta n'ụbọchị taa na-anyakwazi site na ayịyọ ha na ekpere ha ka aja niile anyị achụ n'ụbọchị taa bụrụ ihe ga-eweta mbuli elu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe na ike si n'aka ya Open
nke mụ na-ebute ka mmadụ na-ebute n'ụbọchị a ka a chịrị oge na nwoke ọ na-esi ka ọ gbanye ebere na ọ na-emezi afọ nwere mmadụ ugbu a nwaanyị ọbụla agbaghị ekpeta ọbịa mmezi afọ nwere mmadụ ugbu a mmụọ ọbụla biri n'igwe megide anyị ọzọ asịma na dị anyị bụ osisi na nwere ike ọka elu ka anyị na-enwe ebe na nsọ elu wee gwere ife onye emere anyị onye emere anyị na-eke onye emere anyị n'oge onye emere anyị na afọ onye emere anyị na mkpọ ebe na ụbọchị na bido ụgwọ ruo mgbe egwu n'aka anyị na-abụ ya kụta ife ọma ebe ọ na-anọ ife ọma ga-ekekwu maka anyị anyị ji ụkwa aka na-ejeji ife ọma anyị ji ụkwa aka na-ejeji ife ọma abụ ife ọma ya mere anyị onye dịka anyị na-apụta Chineke ụbọchị taa bụ ụbọchị pụrụ nnukwu iche n'ihe gbasara mgbasa ozi ọdịnala Igbo using Godian religion as a vehicle. Eziokwu na anyị ma n'ụbọchị taa bụ ụbọchị pụrụ nnukwu iche being 12th of December. Every 12th of December na-abụ nnukwu ụbọchị n'ihe gbasara Igbo spirituality, otherwise known as Godian religion. Ọ bụrụ na ị ga-ntị nke ọma, ị ga-amụta ihe ga-abara gị uru n'ụbọchị taa. Ihe anyị chọrọ ịkọwa ma eto ogologo, mana ọ bụ the basic need and basic information ị kwesịrị ịmụta. Igbe soro na-ekwu okwu 12-12. Ụfọdụ ndị mmadụ bụ taa ka ha na-anụ ihe bụ 12-12, mana nke bụ eziokwu na ha ghọtara ihe 12-12 abịa iru nke ọma. Ọ bụrụ na ị gee ntị ma akọwara ụdị history, brief history, etu 12-12 si bido, and ihe kpatara 12-12 a ji wee bụrụ nnukwu ụbọchị eji enwe celebration na Godian religion worldwide. N'ụbọchị taa, Godian religion na-celebrate mmemme a worldwide, mana ndị na-anụ olu ha taa bụ Nnewi station. Etu esi eme na Nnewi station ka esi eme n'Oraifite station, etu a ka esi eme n'Ozubulu, etu a ka esi eme n'Ugbo, etu a ka esi eme n'Aba, etu a ka esi eme na Mazamaza, etu a ka esi eme n'Orile, etu a ka esi eme na Abuja, Jabi Abuja, etu a ka esi eme na Nasarawa ebe a na-agba Maraba, etu a ka esi eme na
obodo dị iche iche Godian religion dị n'ala Igbo and beyond. Etu a ka esi emekwu ya na Abakaliki. Godian toolu Chineke. Ka bụrụgolu na gịnị bụ Godian? Ụfọdụ na-abụ ha nụ Godian, asị gịnị bụ Godian? Godian bụ ndị na-eso Chukwu okike pụrụ ime ihe niile. Ndị na-efe ya bụ Chukwu okike pụrụ ime ihe niile na-esighị n'aka onye ọbụla, dịka ndị ụka ọbịa si na ha na-ayọ n'afa Jizọs. Ha kwenyere na ha enwere ike ijekwu Chukwu okike pụrụ ime ihe niile na-esighị n'aka Jizọs. Ga-awụ maka ndị na-eso ụzọ Kraịst. Mana Godian religion and Igbo spirituality believe na anyị na-ayọ Chukwu okike pụrụ ime ihe niile bụ Chi ukwu, nke ndị oyibo kpọrọ God. Ọnya bụ na abịa n'olu oyibo asị na anyị bụ ndị na-eso ụzọ ya bụ Chi ukwu. Ebe a ka Godian si wee pụta. Bịa na ụfọdụ na-ajụ gịnị kpatara eji wee tinye religion. Religion bụ ndị mmadụ ịgbakọta ọnụ dịka ofu as a unit, ịgbasa ozi na okpukpere na nkwenye ha nwere. Mana dịka etu o si wee dị n'iwu gọọmenti, o nwere group of people or persons ga-abịakọta ọnụ denụ na-akwenye n'obi ihe, nwee ikikere propagate ya na-adịrọ register. Ọnya batara Godian religion, and the ọbụrụ group of people bịa together ka register. Ọ bụrụ na ihe unu na-akụzi gbasara ya bụ gbasara Chi ukwu, ịma na unu ga-eregister ya under Religious Act. So ebe a ka religion si batara ya, maka na group of people enwere ike ịbịakọta ọnụ na-agbasa ofu okpukpere na-adịghị register with gọọmenti. Ihe gbasara 12 ahụ ị kwesịrị ịma, ige ntị nke ọma ihe a na-achọ ịkọrọ gị maka ya melụ na 12 Disemba 1948, mgbe ndị anyarị bịara ịchị obodo anyị. Ha ji ọchịchị aka ike wee bata, ha ji ọchịchị mmegbu wee bata, maka na ihe dị ha mkpa bụ ife ha ga-eweta n'ala anyị. Ekwugo m ya mbụ, mma ekwugbo ya ọzọ taa. Ndị anyarị bịara na be anyị, ụzọ ihe ịtọ ka ha bụ n'obi wee bịa. Nke mbụ, ha dividere onwe ha ụzọ ịtọ. Ụzọ nke mbụ bụ ndị ga-achị ọchịchị nchigbu wee nye ndị anyị nwa ha bịara na be anyị. Onye ndu ha bụ onye a na-akpọ Lord Lugard. Lord Lugard bụ onye abụ the head of government. Ọchịchị dị ya n'aka, ọchịchị nchigbu. Then ewezie another group nke bụkwa ndị ha were n'aha ndị na-agbasa ozi gbasara okpukpere ha. Ndị okpukpere ha na-akpọ RCM bụ Roman Catholic Mission. Onye lidiri ha bụ onye a na-akpọ Shanahan. Mgbe ahụ ọ ka bụ Father Shanahan. O meziziere nwụọ na Nigeria as Bishop Shanahan. Ndị Anglican bụ ndị a na-akpọ mgbe ahụ Church Missionary Society, otherwise known as Anglican today. Onye lidiri ha bụ Samuel Ajayi Crowther na ndị ochie. Ihe ha ji bịa wee gbasa okpukpere ndị anyarị. Enwere another third group. Third group a bụ ndị businessmen, nke onye ndu ha bụ John Hobson. John abụ nyawa bụ onye izi bụ ụgwọ edere Jesus Saves wee bịa wee were ntụ na aghụghọ na-agwa ndị be anyị n'oru, na-agwa ndị be anyị ha banye na o nwere ebe a na-ejebe eluigwe. Ndị nna anyị ha wee banyebe n'ụgbọ ha, mesịa wee zụwa na-agwazi ndị mmadụ n'oru. O nwere ndị eji common mirror wee zụrụ n'oru.
gbaa ndị be anyị oru ha jezie obodo oyibo na America, Jamaica, rest of them na-ele ha lesị ndị na-akọ ugbo rọba ebe a na-eyuzu ha dịka oru. Ha dịrụ ndị mmadụ ndị ahụ nnukwu ego. Mgbe e mekiziri nnukwu ego ahụ onye a na-akpọ Queen of England wee lechaa anya wee hụ na nnukwu ego dị na ya bụ ife wee kpọọ dat onye a na-egbu John Hobson anwa wee chibie echichi wee chibie knight. Ọ maka in honor of ihe o mere onye a ga-ejide ya maka ya wee wube St. John's International. Onye bụ the father of President Liverpool. Ụdị nnukwu ego o mekiri na ya bụ slave trade anwa. Ego anwa ka o ji wee ego mgbe a bịaziri na-eji nja all over Africa ka ndị anyarị hapụ Africa ịgba ndị mmadụ n'oru maka na o nwere ihe ọma ha mepụtara nọ maka ọdịmma ha. O wee werezie ego ha wee jee gosie oil well, gosie ihe niile obodo ji dị ebube. Ọ bụrụ ọsọ na Nigeria, all Africa. Mgbe slave trade kwụsịrị, those businessmen mekiri ego from slave trade weruzie ego ndị a jee gosie mineral deposit dị n'obodo niile ha chịrị. In other words, Shell, Agip, Chevron, name them, all these oil giants, na-erebit ego back to country of their origin. Ịfụ na ha ka na-eri uru indirectly from mineral resources dị na be anyị. And because of mineral resources dị na be anyị, ha na-agbakọ mbọ ka onye ọbụla a ga-etinye dịka onye isi ala bụrụ onye ga-adị subject to them, onye ga-enwe ike protect their business interest. Ijugo onwe nkere kpatara o ji aba na-achọ ime election na Nigeria. Ndị ọcha anyarị countries ndị ahụ nwere business interest na Nigeria via Chevron, Shell, Agip and rest of them. Why o ji abụ ha dị interested ịbụ ịbụ onye ga-abụ president? Maka na ha chọrọ onye ga-abụ ga-eyuzu policy wee napụ ha business ha. Nke ọzọkwa bụ ndị na-efe Christ bụ the missionary aspect bụkwa business venture. Do you know, and we have, because Namomo was an insider with Catholic Church. Like I told you before, I go deep in Catholic. My mom, younger brother, or whatever father. But yet, do you know when they go each diocese, they remit back to Rome? In what idea? So, Egori na Rome Pope na Abale ba we got water. Na ba ikare we get dozi ba. So, ihe na cheko wala gebo ndị ọcha bịara ịgba uru na Africa, Africa na agacha. Business interest ha ka ha lụrụ mgbe ha bịara na be anyị. Cheki ebe ọbụla ha lụrụ rail track. Ifu na ebe ọbụla ha lụrụ that rail track wee ebe enwere coal, ebe enwere oil, ma ebe esi ebupụ ngwa agha. Ebe niile ha lụrụ ụzọ ma rail track is for their own business. Alụrụ ya maka idevelop Nigeria. So business interest ha bụ ibe ha ga-eweta na be anyị ka ha wee dozie ebe ha. Ụfọdụ ndị mmadụ na-agwa ndị mmadụ na civilization bido n'Africa. Ụfọdụ a na-ajụ m why ndị ọcha ji wee develop karịa. Nke bụ eziokwu bụ na ndị ọcha na-ekwu develop n'ụnụ abụrụ na ha develop ezigbo develop, because I can tell you in the last thousands of years, the last 2,000 years, the last 6,000 years, ndị ọcha ka na-abịa na Africa for greener pasture. Ijego na Bible, I wụrụ Bible ma alụghị atụ. Ijego na Bible, ị ga-anụ ndị bi na Canaan, Kemet. Ndị Kemet ya nwa bụ like Abraham. Ha na-ahapụ obodo ha bịawa obodo Africa for greener pasture. Ọ ndị ije na-etu awa ka Abraham bụ nna ndị anyarị kpọrọ nwunye Sara wee bịa na Africa ịkpata ihe ọdụ na-eri. So thousands of years ha na-abịa na Africa ịkpata ihe ọdụ na-eri. Ihe meziri n'ụmụ na ha bịazi na Africa fụ na Africa nwere mineral resources and ukwu wee bịa, ekworo wee bịa. Ihe ha meziri bụ
na dịka etu onye oshi ịma na onye oshi nwere ike ịga onye nwe ụlọ na-eriju afọ bụ eziokwu onye ekperima mana ọgụ abụ landlord n'ihi nwere ihe na-eriju afọ dịka landlord mana onye ekperima enwere nke onwe and ọma and dutọrọ ọgwụ akpatara ihe gị ị nwere pump action ị nwere ngwọ mana onye ekperima amadugo na ị nwere ihe ndị a so ọchị ịbịa na be gị ọ ga-ebute wipọ karịrị nke ị nwere ọkwa eziokwu ndị anyarị a mana ndị Afrịka nwere mineral resources Chineke gọziri na Afrịka best weather best mineral resources o nwere mineral resources nọ n'elu ụwa adịghị na Afrịka maka na Afrịka bụ the first son of God Africa choose the best position so ekworo ndị anyarị a ife ha meziri bụ ha bezie jee develop ngwọ a na-achọ ịgwa ihe ha ji wee na-edevelop ngwọ n'ụtọ na ha bụ ndị bịara izu narịa ihe anyị ji wee dị ebube o nwere ka ha ga-esi mere iwu anyị na ha jiri mma anyị nwa na-eyuzu ha wee jee lụọ wipọ bịazie wipọ na anwa wee bịazie ebe anyị wee dominetie werezie nsogbu obodo ọbụla ọgụ ị na-eme ka gị na ebe ama ọgbọ egbe ka o wee ripitie ndị be anyị so agwa ha kparawa agwa ndị ori na-akpa against onye nwụrụ ha bezie okporo oge a na-akpọ nri kingdom dị very strong etu a ga-esi nwe ma Benin Empire and rest of them etu a ga-esi nwe many empires na Africa ha bịa ha eburu ngwọ ha bịaghị asọpụrụ the empire ha sizie onye ọbụla surrender ya weapon under them ha chịbazie tizie ndị a na-akpọ ndị kọchịma mgbe ha na-achịzi ha na-egezi na-egwuru mineral resources ụnụ na-egwuru gold mba Ghana a na-akpọbụ ha gold coast mbụ ha nwuru gold assorted ịlọta mgbe a akwụghị na Elizabeth nwụrụ esepụtara warehouse gold juru n'ime mana be ha enwere ka ma ofu mkpụrụ gold ọ gold ha zụtara n'Afrịka dị iche iche ha ji mebe ha be ha ji dị ebube ọ maka gị nwa na-asị why ha ji wee develop I can tell you some of my uncles ndị gụrụ akwụkwọ na 70s agụchara na university na-agbata na be anyị maka na be ha nwere ihe dị be ha ejego m obodo oyibo bifo ndị a ama ekwe ka isi efoto ha nwere geto ịghọtara ya ha nwere ime villages onwe onye manogoro America ọ gwaghị na-enwere many villages ebe ha ekwe ka isi ebe foto ọbụla urban towns mana ha nwere geto today so mana ihe na-achọ ịkọwara gị bụ na why ha ji wee develop karịa bụ maka ori ha zutere n'Afrịka the same way onye ekperima nwere ike ịbịa zukọ n'ego ndị mmadụ wee na-agbado pens mana ego zụtara uwe ego zuru ezute so ka ị wee ghọta ya so mgbe ndị a bịazi na 1212 abịa dominate ebe anyị na anaba anyị echefukwana na ndị izi bụ ụzọ bịa n'Afrịka bụ na 15th century ndị a na-agbọ ndị Portuguese ndị Potokiri ọha bụ ndị a na-agbọ ndị Parandapol ịbụ ndị ahụ ndị taa ụgba ṅụọ ma ndo na-eno ha dobe onye ọbụla jelu saịdị anwa life ha na-ebi life onye ya na-anụ ka a na-atịbi m mkpụkwara na-egwu na onye ajere Parandapol ma ọ na onye ajere nọọ ndị ọcha Potokiri ihe a na-akpọ ya awụ corrupt language of Portuguese ọha bụ ndị isi bịarụ ndị ọcha isi bịa na Afrịka be anyị so mana ha bịarụ ndị ọcha Potokiri a na-agwa ndị Portuguese mana edo ndị be anyị si epronounce ya mgbe ha so Parandapol obodo dị na beba edo ndị be anyị si agba ya so wee bụrụ na ha nwa bịa na-ekwu na ha na-agbasa Jizọs ndị be anyị wee sị ha mba na anyị nwere Chukwu na anyị nwere arọ Chukwu na anyị nwere ụmụ Chukwu so they did not succeed kpata na ndị Portuguese bịara ebe a ụfọdụ bịara abịa nwụtata wuziri ha nwụọ ndị Portuguese wee na o wee rujie na 18th century ndị British ndị Ireland wee bịazie maka na Ireland dị na mba UK United Kingdom ọha bụzi ndị kpọcha na ha na wee bịa so ọ bụrụ taa ha bịara so ha marụzie ndị ka ọfụ abịa marụ na ha werekwa Jizọs na-abịa ndị nna anyị ha ya ekwe ha wee jee weruzie sensị ndị British wee bịa ha ejerozi agwa ndị okenye nọ n'okwu mmụọ dị iche iche ha gbazie n'ụmụaka ihe ha meziri bụ abịazie n'obi si nọ nne na nna site n'ụmụ ụnụ ka a marụ ka esi agụ ka esi ede izitezie nwa gị ekuzibere nwa gị na ihe a na-akpọ skuul karikulọm n'ụlọ akwụkwọ ekuzibere ihe a na-akpọ CRK abịazie na nwa ọbịazie akwụkwọ a na-agwụ ya na Jizọs bụ Chukwu na nna gị kpọọ gị ebe a na-eme agwụ ga-ejekwana
nọ ikpere arụsị akọtọbazie obere oge si nna mmadụ na-akpọzi Ikenna bịa ka anyị jebedo agwụ nna ya Ikenna asị nna ya mba onye nkụzi ụka gwara anyị nọ ikpere arụsị nwoke mmadụ kpọgodozi Ikenna abịarọ nwoke nwụọ Ikenna abụrụgodo nna onye kpọchabazie okwu abụ nna emekasịbazie ọnya ka a na-arịa ruo taa so ha ma na ụmụazị ga-emecha bụrụ nna eleta m mgbe ahụ anyị dị na ụmụazị ha ga-ebido from blọk ose ndị Katọlik ga-ebido na blọk ose ndị Anglịkan ga-ebido na Aba ọ bụ eziokwu ndị Methodist ga-ebido na Sunday school so ha ma na catch them young na ụmụazị a ga-emecha bụrụ nna echi ada ha ma na ha ma convince m ndị nna anyị abido na ụmụazị today ndị niile na-abụ bụ nna taa bụ ndị jere blọk ose ndị jere Aba ọ bụ eziokwu so ebuzie na ha siste ha ji bịa ọnya ka Godian religion ji atọ m ụtọ maka na Godian religion nyere opportunity bụ ụmụaka wee were opportunity a na-ayọ ndị nne na nna kebe eziokwu akụrọ mmiri ka chọrọ ịgba ọta gee ntị ọ bụrụ na ịbịago n'ụzọ eziokwu a ọ ga-abụ ihe ziri ezi na ịkpọta ụmụ gị na ezinụlọ gị ka ha bịawa ụka ọdịnala inowanyị ọ bụrụ na ị gwọrọ ha nwere ike ịna eso na-ekwu na nna anyị jebere n'okwu ha amara ihe ị na-abịa onwe ka mmadụ si wee saa ha isi si ha na-arịa egbu mmadụ ebe a ekwelu mana ọ bụrụ na ịkụziere ụmụazị na ihe awụ obi ndị ichie na ihe awụ ebe a dọrọ nke bụ eziokwu ha bilite ha ya ama na ihe a bụrụ ebe a na-egbu mmadụ na-egwu ndị ichie ndị sens na ebe awụ ebe a dọrọ ha ama eje mebie ha ya ama na ihe agba ọfọ eji ekwubi okwu ha ama eje mebie mana ọ bụrụ na ị na-agbasa isi onwe gị ghara ịgwa ha achọọ ha abụrọ ha je mebie obi ndị ichie emebie ha ọnya ka a na-arịa n'ezinụlọ dị iche iche so bido kịta agbawa ụmụ gị ka ha mara kpọrọ ha bịaba ihe eji bata Godian religion bụ na Godian religion ewepụ Godian religion ọdịnala with just special out Godian religion na-azụpụtakwa ụmụ young ones ndị ga-abụ future parents tomorrow Godian religion ị abịa efu nne efu nna efu ụmụaka nwatakịrị asụ na-abịa ebe ọ nwụrụ ka nwatakịrị ịzụ na Godian ịpụta echi na-asị a na-arịa egbu mmadụ na Godian ọ ya ekwe maka na ọ na-aga na afịfe a na-eme so biko na ana m ayọ ya n'ọbụla ahịhịa kpọpụta na ụmụazị maka na ụmụazị abụ pụta azụ echi ịgbacha mgbe elu nwa mgbana ịchụ ha na ihe ekụziri ụmụazị gị ka ha mara ka esi azọ ya ụkwụ ha tolite anya je mebie those altar ihe abụọ altar ndị nna gị ji wube ezinụlọ jide ebube ha je ana mebie ya emebie so ihe nna ayọ nụ biko ya bụrụ ihe ị ga-ekpebi taa na bido taa na ị ga-eme ka ụmụ gị mara ihe bụ ofe nsọ otu ichie yes agụmakwụkwọ dị iche iche wee bịa mara na ofe nsọ otu ichie bụ sọsọ onye ụzọ ọdịnala Igbo ga-eji wee jefa wee ribaịbụọ maka ọ bụrụ sọ ndị wụ aka ji ọfọ ma ọ bụ n'iwu dibịa ụfọdụ dibịa taa ndị nwunye ha na-eje ụka ọ bụ eziokwu onye na-eme ya amụrụ n'afụfụ ụmụ ya ya ata ọnya na-emesi ụfọdụ asị na-emesiarụ dibịa ebe a nwoke ahụ nwa ụmụ ya taba afụ ụfọdụ echere ọzọ dibịa nna ha mere obutere ọ bụrụ eziokwu eziokwu ahụ ka dị n'obodo ndị mere dibịa arụrụma ka mana o nwere ndị mere dibịa kwụba aka ha ọtọ ị na-ajụzi onwe gị kedu ihe kpatara nwoke a ji mechaa dibịa achọọ ya afụrọ ezinụlọ ya na-agba ahịhịa ihe bie ka nna achọ ịgwa gị ị na-eme dibịa igwezi n'aka nwunye gị na-eje ụka ọbịa olesi ilugu ya anụ mbụ ọ bụrụ na ọmụmụ nnụọ gị na-eje ụka ọbịa ị mara ihe nwa asistant ịghọtara ya asistant onye ọdịnala ọ bụrụ na onye ahụ ajụ na ihe nwa asistant ụbọchị ihe eji nwa asistant abịa mgbe ebu mmanya so n'azụ mgbe ezopụtapụ mmanya ịghọtara ya maka na ọ bụrụ na nwunye gị isi nwaanyị na-anụ so ụka ka ọ na-eje kpọrọ ụmụ gị na-eje ụka alụghị emekwa ihe alụghị eji mee ewu ya nyesi gị ịkwụ ya ka ọ tọrọ n'ọdịnala ọjụ na-akpọrọ ụmụ gị na-eje ụka ọ ga-alụghị ebe n'ọdịnihu ọ bụrụ na ahụ kasịrị gị ike akasie gị ka ịgbara ihe ị na-eme ka edute onye ịbụwa bụ onye ọdịnala onye ga-amụtara ụmụazị gị elekwa okwu agwụ gị maka na ọ bụrụ na imero nke achọọ ga afụrọ
ụmụazị ahụ edu wee jee chọọchị ga-eje bute ugbu ọgbụgba ama maa akaji kpọọ ọfụ ọkụ emesịa famili akpọdo isi na ịghọtara ya ọnya bụ ihe na-eme mana ọ bụrụ na ị mụtara ụmụazị amara ihe nwụ na nna na-eji atụ nzu si ya nwa m butere m nzu butere nke a mee nke a ihe ọ na-eme ka a na-agba ịgba ọsọ agwụ ọgwa ịma ma nwatakịrị a na-abịa ya nwa nje weta nga ebe ịwa ọjọọ ụtụtụ ọbịa n'odebe gị ihe a bụ ọsọ ka ọsọ agwụ ka ọ na-amụ maka ọ mara otu isi eme ya ịghọtara ya mana ọ bụrụ na ị kụziri ọrụ ya ụmụ ọta niile anwa mmụọ niile ahụ ịdọ achọọ afọ odebebi ana o mebighị anya ụmụ mmụọ agba ya so bido taa gbaba mbọ ya ọ bụrụ ha anaghị chọrọ imi elu o kwesịrị na ọ ya eje ụka and wọsịrị ụmụ nwaanyị na-emejọ wuru onwe ha bụ na ịmụ ụmụazị na-eso nne ọbụ eziokwu onye nwe ụka ọ na-abụ ụmụazị ha ka ha si na ahụ ụbụọ ọnya bụ ndị kacha ọ bụrụ na ha na-abụ onye ajewe ụka ọ hapụrụ onwe ụmụ mana oji ọkpọrọ ụmụazị na-ajụ kedu ihe ga-eme na akwụkwọ azụ nwunye nọọsụ so biko ka anyị debe ya anya ihe ndị a so na ihe na-enye nsogbu maka ọ na-awa na-ebe ụfọdụ eche na maka na nna mere ọdịnala mana ọ biko ọsọ na ụmụazị a ga-emebi ọta ha ekwesịrị imebi biko ọzọ ọ bụrụ na ịdịrọ interested inekwanya bụ ọcha imebi ya hapụ ya ndị nna nna ga-ejide nwatakịrị ya abịa bụrụ ọfọ ngwuru ahụ eji mgbe nna m nwere ọ na-egwu adị m enwe onwe nna amatụ nna mụtara nna m bụ ezumadụ ebu o chiri ọzọ ọ dibịa ka ọ bụ mgbe ọ na-achị nwụọ nna m nwa ya ọbụrụ dị ọbara mana ọnwụ ya favorit ya anọ nwa ya nna m ahụ bụ onye gbara ọsọ ahụ n'aka ya na-esi ebe eji akpata mgbọrọgwụ na-akpata ihe ọbụla oru mgbe ọ na-achị oziri osisi ma ọ dị ọbara ya ọ nna m ka ọ ghara ọfọ n'aka anyị nna m ihe n'aka mana na nna m jere akwụkwọ a na-akpọ standardized mgbe a na-eje mgbe ahụ ndị jere ewu ndị a na-asị na ha gụrụ akwụkwọ onye nkụzi o wee bụzie na nna m jezie ebe a ndị ụka rie front and back gwa ya na ọfọ nna ya bụ ibere arụsị nna m megide bụrụ ọfọ na ngwongwo enyere enye nwunye n'ọfịa ma ọ na-agụ ihe mgbe ọ ka na-eji okorobịa ọ si n'irugo oge nwaanyị mana na ya dụbara nwaanyị mgbe ahụ o wee sị ọ dọkịta after some time obi epiawa ya ịtarị na ihe a ya ji egafuo n'ọfọ ndị a nwere ike imecha anya nsogbu o wee sị m ihe butere ji wee jụwa ya bụ mgbe m tolitere maka na ana m alụ kọntratọ den ama kọntratọ ma alụ bọọlụ den enwere m mandịrị mashin so adịghị enwere anyị samfọn bido wee jụwa si o nwere ihe o kwesịrị ịgwa m ọ gwara m wee nọọ ma wee kọwara m ya sị m na nna ya nyere ya ọfọ mana mgbe ọ na-ekwu ya anọ m na karịsị na nna ya nyere ya ọfọ mana na ya tụfuru data ọfọ na ihe ndị ọzọ mana na mgbe ya mechara sị ka eje wụtakwanya m ọfọ debe ogolo na uko ma ọ ebe ọ bụla debe ya at least ebe ọ na ya adịrọ interested oluzi ọgbọ na ndị nwe ọbịa ahụ ezigbo ya ọkụ mana mgbe ọ na-agwa masị onye riri eri ibe m anọ m na karịsị mgbe ahụ o nwere ihe nwere ya mana mgbe nna m nọcha mana ụfọdụ ụmụazị amarọ ihe nna na-ebu nna gị dị ndụ ịghọtara ihe ọ na-ebu tetere gị achọọ ya afụrọ ọ daa n'isi gị etu a ka o si adị o nwere ike nna gị dị ndụ ihe na-enwetatụ obere stọọd mana ọ bụrụ dị furọt tiri mgbe achọrọ ya afụrọ ihe a meziri tiri nna m mechaja ebe ahụ maka na ihe a na-ebi stọọd ya na agwụ na-eme ma ga-esi ọgwụ ọsị na ya esi na ihe ndị ọgwụmọ na ọ bụrụ na o siwe ọgwụ o bido medobe ihe dị na agwụ ka ọgwụ wee na-alụ ọrụ so dị afọ ọ chọrọ ime ọnwụọ akwa ya dịka onye ụka mana ihe ndachi weta ebe ahụ mgbe ọ gụziri mana bifo nke eme dị ụtọ na ọrụbọ nwaanyị mgbe o mebiri ya ọfọ nna mụtara ya nọ maka na nna mụtara nna m nọrọ n'ụwa ihe o mezi na nna ya ọ nyere ihe ọfọ dị ka adị n'ọdụkarị ka na-etinye pak n'ebe m nọ bịakwa bụrụkwa dị ọfọ pak maka na mgbe o mechara nna m nwụọ jebe n'afa wee sị na onye nọrọ m ụwa m nna mụtara nna m mere dibịa na o nwere ọfọ m jee wachi dị ọfọ ahụ adị ọfọ ahụ ọfọ ji eme dibịa lụta mụpụtakọrọ ọfọ ndị ọfọ ochie ahụ awachiri ya so ihe na-ekwu maka ya bụ na ọ bụgoro na nwatakịrị achọrọ ibu ọfọ maọbụ imere ihe dị na nna ya maọbụ ihe ndokwa ngwuru hapụ ya ebe ọ dị imebiri ya ndị ichie ga-ezite ofu onye a ga-amụ na ngwuru agha erigbaburu gị ọfọ mana imebi ya anaghị emebi onye ahụ so ka anyị gwa na ụmụ anyị ihe ndị a emechiwego m mana 12 ebe a na-achị kọwara gị bụ ihe mere na 12 Disemba 1948 bụrụ na-eji ya n'isi o nwere ụmụnne anyị ndị n'iwu koolu n'Enugwu dị ụtọ na ndị anyarị kpọrọ ndị be anyị asị ha wee sị na ọrụ ha na-alụ dị
dị risk na ha na-aba n'ime ala na-atụ ọnụ ka ewi ha na-atụzi ọnụ ha na-ebupụta koolu mgbe ụfọdụ a na-eze sekwu ha wee site ikworo ha peni n'ego a na-agwụ ha ka o wee na-eme ndị anyarị a wee si n'ụzọ enwere ọnụ onye si ha kwuo ha wee sị na ha ga-ekwu n'ọndụ ha ka ha na-atụnye n'ụfọdụ n'ime ha na-anwụ ha wee sị ka ha bịa mee ngagharị iwe a ka ha pụtara ewee dupụta ndị polisi wee gbagwo imirikiti n'ime na-agbawuziri ha ndị isi ndọkọ Nnamdi Azikiwe na ndị nọsịa mgba ịmanya ọkara ha wee yọbazie ndị enye na nke ndị katọlik wee sị ha ebe ọ nwere ụmụnne anyị ndị anwụọla bikos na ha na-asụ ọgwụ maka ọdịmma na nwere onwe ha bazie ka a gọzie ndị a ka enyi ha ogoro masquerade ndị katọlik gwa aka pilot si na ọ bụrụ na ha ga-ebie ndị a na gọọmenti ga-apụta ha na ha na-asọpọtụ ndị be anyị adị na ha chọrọ ka ha dị n'ile obodo ndị gọọmenti maka na ha na gọọmenti wee dị na nwa ya gba ofu afọ bụ eziokwu so ha wee sị na ha ma abịa bere ha na ndị awa nwụrụ na protest na gọọmenti na-apụta ya na ha na-protest against gọọmenti dị afọ those gọọmenti enyekwu ndị Anglican ha kwuo the same thing enyekwu Methodist ha kwuo the same thing ha wee sị mba na ozu ụmụnne anyị ha matara etu aka asị bụkọ ozu ha wee jee n'Aba wee gbuo masquerade wee lie ha ncha mgbe aka ndị nna ha wee sị wee zụkọta wee gụọ ọfọ wee lie ha n'usoro ọdịnala etu a ka esi wee jikọta anya si oke ebe ọ bụ na ndị a anyị na-aza papa afọ anyị n'anya to the point of death ebe anwa ka Dr. Nnamdi Azikiwe ishiewu Benjamin ọ bụrụ na ị mara na Dr. Nnamdi Azikiwe ahịa English ya Benjamin o wee reject ya afọ English ya in protest so etu a ka ọtụtụ ime ha ịwọchi ama bọọdụ okike ha tụpụchara aba ha even Eze-Ana Uche Okafọ tụpụrụ afa English ya wụ Daniel so most of them tụpụrụ afa in protest mụnwa na ọma tụpụrụ nke mbụ Paul ilezie m anya ebe ihe Paul n'ọdụ English Paul minụrụ obere little and the man na-aza Paul had a very little but the finances because ilezie m anya both my body language body building ebe a na-esi m ịba m little wee butu ọbụ eziokwu so mgbe ụfọdụ anyị na-eji afọ anyị na-aza were na-emegide onwe anyị mana mgbe m were afọ a wee reject ya in protest zawa afọ Chukwu ndị nna nna ha nyere m afọ anwa mbụ ahụ ya bụ na aba m mgbe a mụrụ m bụ Chukwu nọnyere m Chukwu na-anọnyere m ruo taa so ihe m na-ekwu bụ ọ bụrụ na iso na-aza afọ ndị anyị biko tụfuo in protest some of these names ị na-aza emekro meaning and some of these names wụ afọ iji ebutugo onwe gị na mmụọ so ihe m na-ekwu bụ ụmụnne anyị ndị awụsịa ndị nna nna anyị ha wee chịkọba otu ofe nsọ otu chi wee si ebe ọ bụ na ndị anyarị na ofe nsọ ha emere anyị accommodate ka anyị rubezie nke bụ nke anyị afọ izi akpọrọ ya bụ National Church afọ izi akpọrọ ya Chineke ana modernize ya chi afọ ọ na-aza kịta bụ Godian religion so enweghị ọtụtụ n'ime ndị bido strọgụl a ndị gbara mbọ ka a na-achịgata na ofe chi nke ala anyị enweghị ọtụtụ ndị founders like BC Wood na Paul Ojiga Dr. Nnamdi Azikiwe ha ma ha Pat Macaulay and rest of them Eze-Ana Uche Okafọ n'Ulubi and rest of them ha bụrụ ibu kpọwa chi ga-eji chi ga-abọ ma ndị ụkọchukwu na ndị nchụaja ndị tinyere ndụ ha maka ịgbasa ozi a ọ ndị na-etu a ka anyị na-eselebreti taa bụ 12 so today ebe ọ bụla ịnụ 12 mana ihe eji eselebreti ya so taa abụrụ sọ na anyị na-eselebreti ndị nwụrụ na ijikwa ibu goolu anyị na-eselebreti kwazi ndị nna nna anyị ha ndị tọrọ ntọala ofu otu chi ya ndị tinyekwanụ ndụ ha ebe ha na-edipendị maka ọdịmma Igbo spirituality anyị na-eselebreti ha na-eselebreti kwa ndị otu anyị ndị Godian religion ya nakwazi the late Dozie Ikedife and rest of them ndị niile tinyere aka ịgba mbọ etu o nwere ike n'ụdị nke a ma ọ bụ ụdị nke ọzọ maka nnwere onwe Afrịka ọha ka anyị na-eselebreti so taa bụ ihe a ga-agba ụbọchị ndị ichie n'Igbo spirituality and na Godian religion
ị ga-akpọkwa ya the days of the saints. Ụbọchị eji eselebreti ndị tinyelu ndụ ha, ndị gbara mbọ ma dọgbuo onwe ha maka ọdịmma ọdịnala Igbo. So ụbọchị taa bụ ụbọchị pụrụ nnukwu iche na Godian religion. Bụrụkwa ụbọchị anyị rigadịrị dịka the All Saints Day, ụbọchị anyị ji eselebreti ndị nna nna anyị. Ndị anyadị nwere ụbọchị ha ji eselebreti nke ha bụ November 1st. Mana na Godian religion and Igbo spirituality in general, anyị na-use 12. Godian is ọrụ Chineke. N'ụbọchị taa anyị nwere agba nke abụọ ebe ọ bụ na ya anụgo ihe gbasara the history. Ihe o ji adị mma mgbe ọ bụla ezukọ na 12 akọkwa history of the 12 si wee bido, bụ na ihe ọbụla anyị na-anụ over and over again, ọ ga-eme ọbanye n'ime obi anyị, ọ ga-eme ọbanye n'ime ndụ anyị na-ebi, ọ ga-emekwa ma ndị ọfụ ma ọ bụ ndị nwetara the full gist ka ha nwee ike nwetakwu ya na nke a gwara taa. So all the occurrence lecture a na-enye na 12 arọ ọbụla. Nke ọzọzi e nwere agba nke ịbụazị. Agba nke ịbụazị wụ merriment, ịgba egwu na inwe aṅụrị na iwuli elu si elu. E nwekwaziri agba nke ịkụ ngazi n'eze maka na anyị na-eselebreti ncheta nna. Godian ọrụ Chineke. Etu anyị celebrate ndị nna anyị taa, ejikwa m n'aka na ezinụlọ ọbụla ga-enwe ụbọchị ha ji eselebreti gwa ndị nna nna nke ha. Ọ bụrụ na gọọmenti every 1st January ana m celebrate ihe mkpọrọ ancestral day for my own family. So ịgwana m na ị nwere ike imewe ọ bụrụgoro ọchị choose any date na arọ mgbe ị ga-eji na-eruo ịkpọ ndị nna nna gị ịmaghị ihe ị ga-eme. Ọ bụrụ na o nwere ebe ị dọrọ mmụọ na be gị, jee chọọ nzu onye a na-akpọ ịda na emergency, were nzu were akwụkwọ Kristi ọ na-etiti ya gbaa ahụ gara dati ana ahụ ịdọ emergency ana ahụ ịdọ maka na ime ana sekụl ihe ọbụla dị na-akpọ ụmụ mmụọ na dapse face east ebe ọwụwa anyanwụ igbuzie tata na gịnwa bụ oke afọ ụzọ eto na taa na dịka onye isi kwuru a n'ihi na akpọpụ ndị nna gị ha kpọwa ndị ọbụla ịma onye amụtara onye akpọwa ha ịkpọcharuo ebe ịma gbazie onye akpọ ibi ya ọwa ndị Godian ọwa ụmụada ọwa ndị nna nna ha ndị tọrọ taa na ndị tinyere onwe ha ndị gbara mbọ ibu na ewuwe ugburu a na anyị na-ayọ ha ka obodo a ha hụnyere n'aka na obodo a mazụ uru oyibo egbowu n'ọkụ gwa ha na ịchọrọ obodo a ga-egbo ka ọrụ ya etu obodo a si wee dere ụgbaghị ihe ndị ije na-eje gwa ha na ihe ọma na-eme na be ndị ọzọ na ịchọrọ bụ ọbịa na be obodo a gbọgbọ ọhụ ka ngwa nke bụ eziokwu ọ bụ okwu ka ọ na-ajụ na kedu ndị kpatara o ji abụ ije ministri enyeghị Psalm 35 iko na-adọ ndị na-enye na nnukwu ihe nwanyị ị nwere ike ịgụ ọfụ nke ndị nna nna gị ịkpụrụ na ọfụ a osisi ọfụ a ijiri aka bụ ihe eji ekwubi okwu ikwuo na ọya dịrị ezinụlọ nwa itinye na ikwuo na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na gburu ikwubi okwu si na ọnwa ike ama adị na gburu ikwuo ọfụna eme ihe iji akụ ọfụna ọfụ ị kụrụ na ana bụ ka o si na ọfụ dị o nwere saụndụ ọfụ a na-eme gị na saụndụ a bụ egwu ụmụ mmụọ ma ndị nọ na ana mmụọ na-etu a ka esi egwu ya na-etu a ka ọ ya dị ọnya ka eji agbapụ egbe ihe nyere saụndụ ihe etu anyị si gwu ya ka anyị si gwu ya ka ọ ya esi mee kpum saụndụ a bụ ma ndị mmụọ ma ndị nọ ka anụ na-etu a ka esi kpekọrịta onye abatara na ije na kọtụ jọọjị na-eji ihe dị ka ọfọ okwucha ọsị na-etu a ka esi egwu ya otu ya na so ụfọdụ gbara gboo so ọfọ famili iji dị ebube nna nna gị ji kwubi okwu onye amụtara ọmụta ibe ebe onye ahụ toro ga ndụ maka ihe bụ toro ga ndụ life without end bụ onye amụtara ọmụta ibe onye amụtara ọmụta ibe ọkụ eziokwu so nna nna gị ha onye kwubi okwu si na ọ ga-adịrị n'ụlọ ụmụ ichi ọfọ na oruzie n'aka gị erie ya eri ije kpọta ofu ofeke ọbịa bụrụ ọfọ na nna ha jegbe ọkụ ime ọ na-eriri rie ọfọ na mba ka mgba gị emere eso m arụ ọrụ ezinụlọ ka gwa gị bifo mmadụ pastọ ọbụla abịa na be gị ịbịa lụọ ọrụ ezinụlọ ihe ya agụmụgịrị kpatara na o nwere ike ije na be ụlọ jere ụlọ aka mebisie ihe dị be ụlọ o nwere ihe na-eme ihe ọbịa ọjọọ ụlọ ezinụlọ ndị be oke afọ ọ bụrụ so na ụlọ achọghịzi nka ọ na-asị ya ọ bụ eziokwu
ọsọ na ọbụ na-achọzi nke a ihe ọ na-edu unu bụ iyi ka ọ na-edu unu maka na unu na-egwu na ụnụ na-achọzi ọkwa eziokwu ọ bụrụ ndị akwụ yes maka na oke nọ n'ụlọ ma nke nọ na ahụ ndị nọ n'ilo na azụ na Nama yang begitu ya. Tadi gimana apa? Ini namanya buat apa?
idea.